onye nọ na noni bụ Okongwu Dibia adreesị ebe ife na-adị onye nọ na nke bụ na nke Nwa NMIRI na eke Ọkịja ịghọta ọ dịpụ adịpụ na Ọkịja o nwere ihe ọsị ife ọkwa dị oke mkpa bikos ọ na bie ka m nọ ịma na ngwa ụlọ onye alụ gị ọrụ mmiri ọlụtaghị ijide m ọ dị gudu n'ọrụ mmiri ọfụma alụsị esi na onwe efe echenye gwa ọha na eze na onwe gift ichiri inyefa ịghọta so biko iwe ya dị n'ọkụ ị na-elele vidiyo agba mbọ na-eshi ya ọ bụ na ọ dịrọghị mkpa o nwee ndị ọ ga-adị mkpa ị na-ege ntị ya gazie ọlanaeze ekenekwa m ụnụ afa m bụ High Chief Nwa NMIRI Chukwu arụsị Chukwu ọ ndị mmiri ka m na-efe achọrọ m iche opportunity a wee gbara ndị mmadụ n'uhie maka ihe na-eme ka o ji eme ọgụ achọrọ m iji ọrụ ndị mmiri iji setụ ide ogiri na mmiri bụ eze nwaanyị wee setụrụ ndị mmadụ mere ha aha ọfụọ ndị niile ndị mmiri ha na-enye nsogbu ndị niile di mmiri ha na-enye nsogbu ndị niile nwunye mmiri ha na-enye nsogbu bido na 10 Jenụwarị mmeji na mmiri na-esetụrụ ndị mmadụ nke abụọ nke ka a gbọrọ gị afọ ego ọ nke ka ị were aka gị gbara ọ bụ na ewu ka ihe egbu weta ego ewu ọ bụ na ọkụkọ ka ihe egbu weta ego ọkụkọ but ọ ka nyere ndị mmadụ aka ka esetụrụ ndị mmiri ha na Jenụwarị a ka afọ wee mara ha mma maka onye setụ isi na-aga esetụrụ ndị mmiri ya ya ọ na-eme na-aga aga ike dị na mmiri ka esi bịa ụwa onye ya adịghị aṅụ mmiri bụ onye nwụrụ anwụ mana ya dị ndụ na-aṅụ mmiri ma ụnụ mara amara na ọ bụ ọdịbe niile na-eji na mmiri o nwere dibịa na-emoji na mmiri ochicha na mmiri o jiri anya enwe isi ma mbụ Nwa NMIRI bụ mmiri na onwe m mana ndị mmiri na-adị na mma ya ka nna eji ọyalaeze ọ bụrụ na o nwere onye ọbụla n'ọnụ ya hụ ka o si eje obodo ọbụla ị nọ n'obodo oyibo ị nọ Naijiria ị nọ kọntrị ọbụla sọrọ gị kpọọ m na fon bido 10 ruo 20 bido na 10 ka m ebido jebe ndị mmadụ na mmiri o dipendị ebe ị nọ emekwara gị ị ga-afụ n'anya ka ọ gaziere gị na Eke gazibere gị n'Oria gazibere gị na Afọ gazibere gị na Nkwọ achọrọ m iji nke a wee mee ndị mmadụ gift ka 24 a wee mara ha mma ma makwara m Nwa NMIRI mma tụọ e kwuru ka ọ ya adị onye nụ ya gwakwa ibi ya ọhaneze ụnụ anụgo n'ife okwu ka nkọwala ụdụ ya ọfụma fọ ndị ada aghọta asụsụ ya ọ sị na ọ chọrọ ịgbala onye ọbụla n'ihe ịma na abịa n'ọrụ mmiri na onwe ndị a na-ata ọrụ mmiri na-eri ego ịghọta onwe nke a bụrụ nke weta 200,000 weta 300,000 nọọ jos ọ bụrụ 30,000 nke ị nwee bụrụ 20 bụrụ 35 iweta ego ka ọrụ gị ife ọrụ ọ bụrụ na ị ga-abịa bịa iwere aka ụgba afịa gụkọta ife ọrụ ịghọta ọgbọrọ ụnụ jee na mmiri merụ ụlọ ekpele ife gazie ụnụ echetala onye rụrụ ụlọ ọrụ maka ọ na mmiri ka o si ebi ndị mmadụ ike ị na-ege ntị and again mara amara na ife ọbụla ị na-eme n'ụwa na ọ dị mma ka ị na-achụ aja bikos aja na-adị mma n'ife ọbụla ị na-eme bikos ọ nwekwa ife iji n'ụwa ihe efiru n'ihi hold nwee forever no na onye na-anọpụ ị na-achụpụ aja ọ bụ na ọ dị mmiri ị na-enye gị nsogbu bụ na nwunye mmiri instead of ije na nke onye ahịa na 150 200 bịa sọsọ ife ọrụ ọ bụ na ị ya bịanwu n'ihi ese ndị nwuri ya na WhatsApp chat ya wit nọmba dị n'ihu skrin ọ bụrụ 30 ka iji tinye egolugo ne 30 ru ọ bụ na 20 tinye ọ bụ na 24 ọ bụ na 40 tinye egoli apụọ na mmiri ya lụọrụ ọrụ setụwa ndị niile iji ụgwọ kpelu gị ilu ọma na mmiri ezinụzọ ya wee kwụrụ ọtọ ife ọbụla ị na-eme wee na-aga aga ị na-ege ntị ọjọọsụ ọbọgbọ ka o si eme na ọnọsị ka ọ mee ihe give away ị na-ege tọ ka ọ mee give away so ọ ga-ebido on 10 kwụsị on 20th of January 20th of January agasịa ịbịazie agwa gị ezigbo ọnụ ya ka esi arụ ọrụ mmiri ị na-ege ntị so ịnụ ọkwa gbaa mbọ fụ na ị na-emetụ aka na share button na-atụsị ya ka ọ dasị ọ bụgodị na ịdịrọ interested onwe ndị dị interested onwe ndị chọrọ ibute ike ịnọrọ ebe ahụ na-akụgheri ndị ibe gị a na-akpata ego na-asụchasị ụzọ fa ife a na-agazi ilufa akpata ego analụghị ọya nwaanyị nweghị ọnụ okwu ị na-anụ ife m na-ekwu sifa na Okongwu Dibia kwu sumodie rụzie ka ọrụ ndebe ụnụ